Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ya mere atụla ụjọ na ihe ị na-eme ezughị oke. Ihe ị na-eme ezughị oke, ma ọ bụghị naanị ị gaghị eme ihe zuru ezu. Jizọs mere ihe zuru ezu. Anyị mere ihe nnyocha ebe ọrụ m wee jụọ ha, aga m achọ ịma ihe ụfọdụ nke ndị mmadụ ga-achọ ka m kụzie. Ajụrụ m kedu ihe ụfọdụ ihe unu ga-achọ ka m kụzie maka ya. Nke a bụ afọ ole gara aga anyị mere nke a, mana ọ dị ezigbo mmasị. Ọtụtụ ihe dị mmasị, mana ọtụtụ ihe nke ọtụtụ mmadụ kwuru karịa ụfọdụ bụ achọrọ m ịma mgbe m na-eme ihe zuru ezu. Echere m na ọ bụ ihe dị mmasị mgbe m na-ekpe ekpere n'ụzọ zuru ezu, mgbe m na-agụ akwụkwọ nsọ n'ụzọ zuru ezu, mgbe m na-arụ ọrụ zuru ezu, mgbe m na-eme ihe zuru ezu. Ụjọ na-atụ m na m anaghị eme ihe zuru ezu. Ọ dị onye ọbụla n'ime unu na-eme otu a, nke na-echekarị ma ọ bụ nwere ụdị ụjọ a? Ma ị nwere ekwensu a nke na-anọgide gị na-asị gịnị ka ị ga-eme, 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 gịnị ka ị ga-eme? Nke a na-eme ka anyị nọdụ n'ọnọdụ anụ arụ. Ị ma na ị kwesịrị ikpe ekpere ruo mgbe o zuru. Ekpela ekpere site n'elekere. Ekwela ka mmadụ bịa n'ụlọ nzukọ gị ma ọ bụ n'ihe onyonyo na-enye gị aka ebe ha banyere otu esi ekpe ekpere awa 5 gị gaa gị ime ya n'ihi ha mere ya. Ọ bụ gị ka ike ga-agwụ na-enwe obi ọjọọ. Emere m nke a otu mgbe. Agwara m ezinụlọ m na m ga na-ekpe ekpere awa 4 ụbọchị niile. Anyị kpọrọ otu onye ọka ekpere ka ọ bịa n'ụlọ nzukọ anyị. Ike Chineke jupụtara n'ime ya. M sị, wow, ekele dịrị Chineke, nke a bụ ihe m chọrọ. Nsogbu dị n'ime ya bụ na e tere ya otute mmanụ ime nke a, mana eteghị m. Ekpere m ihe niile m maara otu esi ekpe ya ugboro 2 na 3, mana mgbe m mesịrị anya ya wụrụ nkeji 5 naanị. Chineke mere m ebere. Ma mgbe ahụ achọbeghị m isi n'ime ụlọ pụta. M doruo n'ala hirigodu ka ewu ụra. Akpọrọ m ya ekpere ihi ụra. Ị ma na mgbe ị na-ehi ụra na-ekpe ekpere, nke a ka m na-akpọ ekpere ụra. Gị hiritụ gị teta gị sị, Chineke, ahụrụ m gị n'anya. Ana m eme ekpere ụra mgbe niile. Mgbe ahụ m bịa nụ ọtụtụ ihe nkụzi maka ọ bụ na ị nweghị ike isoro m kpee ekpere otu awa. Ya mere mmadụ niile nọ n'ụwa ga na-ekpe ekpere otu awa ụbọchị niile. Ọ na-eju m anya ihe ndị anyị nwere ike imepụta na nka. Ịgwa ndị mmadụ ka ha na-eme ihe anyị na-eme n'amaghị na Chineke tere anyị mmanụ pụrụ iche ime nka. Ajụla m ogologo oge m na-ekpe ekpere n'ihi na amaghị m nka. Ana m ekpe ekpere ọtụtụ mgbe n'ụbọchị. Amaghị m, achọghị m ịma. Anaghị m atụ ihe, anaghị m agụkọ ihe ọzọ. Emere m nke ọtụtụ mgbe. Amalitere m ị na-agụcha akwụkwọ nsọ niile n'otu afọ, na-agụ mpempe 6 n'otu ụbọchị. 2 n'ilu, 2 na asaa, ma otu na agba ọhụrụ, otu na agba ochie. M chefuzie otu esi eme ya. Emere m nke ọma abalị ole na ole. Anọ m na-enyocha kalenda. Anyị weta kalenda, anyị na-enyocha ya. Anụ ahụ hụrụ nnyocha n'anya. Ewoo, ana m ekwu, anyị na-enwe obi ụtọ maka nnyocha. M wee tinye kalenda m n'elu ihe ntụ oyi m. Mana ihe mere m ji desa ya n'elu ihe ntụ oyi m, ana m agwa gị eziokwu, amaghị m ihe ndị a niile mgbe ahụ n'ihi na amaghị m otu m si agwa onwe m eziokwu. Emere m ya ka onye ọbụla na-ahụ na ihe m na-eme. Ebe m na-enweta ihe nnyocha m gafee n'ebe ihe ntụ oyi m ahụ, na anụ ahụ m ewee bulie nwa ọṅụ. Kedu otu ikpe ekpere awa 4 kwa ụbọchị si eme gị mma? Ma ọ bụ ịgụcha akwụkwọ nsọ niile n'otu afọ?
nke a nwere isi ruo obere oge, ma mgbe e mesịrị m bịa lawa azụ. Enwere m akwụkwọ 36 nke fọrọla m afọrọ n'azụ. M wee nwee ohere n'akụkụ niile nke kalenda m. Ugbu a, oge ọbụla m na-agafe n'ebe kalenda m ahụ nọ, ọ na-ama m ikpe. O were m ọtụtụ afọ imeri nke a. Chineke wee gwa m sị, ọ worube mgbe ị ga-akwụsị ịgụ ihe ọbụla nke ị na-eme. David gụrụ mmadụ niile ọnụ ka o nwee obi ụtọ n'onwe ya. Nke a butere ọbụbụ ọnụ na ọgbakọ ahụ. Aga m emeri ndị iro. Lee na ọtụtụ mmadụ m nwere. Ya mere, atụla ụjọ na ị naghị eme ihe zuru oke. Ị naghị eme ihe zuru oke. Ọ bụghị naanị nke ahụ, ị gaghị eme ihe zuru oke. Ọkpara Chineke mere ihe zuru oke. O mere ihe zuru oke. Anyị na-eme ihe mmụọ nsọ Chineke kwadoro anyị ime. Anyị na-eme ihe etere anyị otite mmanụ ime. Ọ wụghị were onwe anyị na-atụnyere ndị ọzọ, n'ihi na Chineke tere anyị otite mmanụ n'ụzọ dị iche iche. Ị na-anụ ya? Oge agba mụ na Chineke na oge m ji ekpe ekpere n'ụtụtụ dị ka iri nri ụtụtụ nke ime mmụọ. Amaghị m otu m ga-esi wee kọwara gị nke a, mana enwere m ike ikwu mgbe afọ juru m. Mgbe ụfọdụ ana m eri nri awa abụọ, mgbe ụfọdụ nkeji 30, mgbe ụfọdụ nkeji 45. Mana amaara m mgbe afọ juru m. Mgbe afọ juru m, ana m enwere onwe m, nwekwa njikere maka ụbọchị ahụ. Mana anaghị m esi n'ụlọ m apụ ruo mgbe m riri nri nke ime mmụọ m, n'ihi na apụghị m ime ihe ọ bụla ma ọ bụrụ na ọ nọnyere m. Enwere m adịghị ike, achọrọ m ịdị ike ya. Ezughị m oke, ya mere achọrọ m izu oke ya ka m wee na-ezu oke mgbe niile. Ekwesịghị m ị na-agụkọ ihe niile m na-eme. Echere m na nke a na-akpasu Chineke iwe. Ị ma ihe mere na obi na-adị gị mma mgbe ị chere na ị mere ọtụtụ ihe, ma obi na-ajọ gị njọ banyere onwe gị mgbe ị chere na ị meghị? Ugbu a, sịghị m na o nwere ihe dị njọ inwe ihe mgbaru ọsọ na aga m ekpe ekpere nkeji 30 kwa ụbọchị. Nke a dị mma, mana ekpekwala n'anụ arụ. Anọ n'ebe ahụ ma onwe gị ka ị gbalịa chọọ ihe ị ga-eme mgbe ị kwuru ihe niile ị nwere ike. Ma mgbe ị kwusịrị ihe niile ị nwere ike ikwu, naanị ka ọ bụrụ na ị nọrọ nkeji 30 gị nọ n'ihu Chineke na-asị, lekwe m Chineke, abụ m onye njọ karịchara n'ụwa niile, nyere m aka. N'ezie, Chineke chọrọ mkparịta ụka nke si n'obi gị, ọ bụghị ofufe na-enweghị isi. Jizọs anwụghị ọnwụ ka anyị wee nwee okpukpere na-enweghị isi, kama ka anyị nwee agbata obi dị mma n'etiti anyị na ya. Anyị na ya dị n'otu. Ndụ dị, nsogbu dịkwa. Kpọbata ọkpara Chineke n'ime ndụ gị, ọ bụghị naanị na ndụ nke okpukpere gị, na ndụ gị. Haleluya. Eziokwu, nke a tọrọ m ụtọ. Akwụkwọ ndị Efesọs 2 amaokwu nke 8 ruo na nke 9. Nke a bụ akụkụ akwụkwọ nsọ anyị na-eji maka nzọpụta, mana anyị ga na-etinye ya n'akụkụ ndụ anyị niile. Ọ bụ site na amara nke e nyere n'efu ka eji wee zọpụta anyị. Esi na amamikpe wee kpọpụta anyị, wee kpọba anyị na nzọpụta nke ọkpara Chineke site n'okwukwe gị. Nzọpụta a esiteghị na gị, o sitekwaghị n'ọlụ gị, o sitekwaghị n'ụlọ maọbụ imezu iwu gị, kama ọ bụ amara Chineke. O siteghị n'ọlụ gị, o sitekwaghị na mmezu nke iwu ka mmadụ ọbụla ghara ịnya isi. Ọ gaghị esite na ihe ọbụla nke mmadụ ọbụla pụrụ ime. Ọ dịghị onye ọbụla ga-ebuli onwe ya elu ma ọ bụ nara otuto onye onwe ya. Anyị ga na-ebi ndụ otu ahụ. N'akara nke 5, ịtụ egwu nke mmadụ iji gị wee rie uru. Ewo, nke ahụ ka na-emekwe na ndụ m obere. Chineke si ka anyị na-enwe umeala n'obi, mana anyị na-eche na mgbe anyị na-eme nke a, ndị mmadụ ga na-awụ anyị isi. Ụjọ na-atụ anyị na ha ga-eme anyị ihe ọjọọ. Pita nke mbụ 6 amaokwu nke 6, wetuo onwe gị n'okpuru aka Chineke na mgbe oge ruru na ọ ga-ebuli gị elu. Iweda onwe n'ala abụghị adịghị ike, mana ọ bụ ike nke a na-ejikọta. Enwere m nke a n'ime ndụ m. Ị gaghị agwa m okwu otu ahụ, ị gaghị eme m otu ahụ. Amụtaghị m otu esi echere Chineke ịbịa bụrụ onye nnapụta m.
adị m njikere ịlụ agha m n'ihi na echere m na emegbuola m nke ukwuu na ndụ a, mana ekwere m onwe m nkwa na mmadụ agaghị akwagharị m ọzọ. Ịma, mgbe ị nwere mkpebi ụdị otu a n'obi gị, mgbe ụfọdụ ọ na-enye gị nsogbu na mmekọrịta nke gị na ndị mmadụ. ị kwesịrị ịkpachara anya maka echiche dị otu a. Ụjọ na-atụ m ịtụkwasị mmadụ obi, adịghị m atụkwasị mmadụ ọbụla obi. Nke a abụghị eziokwu, mana aga m agwa gị nke a: atụla egwu na ndị mmadụ ga-eji gị mee ihe dị ha mma. Ụfọdụ ga-eme ya. Ụjọ ya atụla gị ma otu. Ụfọdụ ga-anwa site n'oge ruo n'oge, mana Chineke wee onye nzọpụta gị, ọ ga-emesi ha ike bụ ndị na-emegbu gị. Chineke ga-emeso ha. Ị gaghị ewepụ onwe gị iche na jụkwa imekọta ihe gị na ndị mmadụ n'ihi na ha ga-eme gị ihe ọjọọ. Ị gaghị ahụ n'anya ghara inwe ihe mwute. Ọ bụrụ na ị mepee obi gị ịhụ mmadụ n'anya, ị ga na-enwe ihe ụfụ, ị ga na-enyekwa ihe ụfụ. Ị nọ ebe a? I meela maka nkasi obi gị. Timoti nke 2 amaokwu nke 14. Achọrọ m ka ị nyefee Chineke ọtụtụ ihe n'aka n'abalị a. Nyefee ya Chineke. Pọl sịrị, Alexander onye ọkpụ ụzụ mere m ihe ọjọọ nke ukwuu. Chineke ga-akwụghachi ya. Nwanna, ahụrụ m agwa ahụ n'anya o. Nwanna, nwata nwoke a, onye a kpasịrị m agwa ọjọọ, megbukwa m. Ịma, Chineke gwara di m okwu afọ ole na ole gara aga, nke enyeworo anyị aka n'ọtụtụ ihe n'ime ndụ anyị, wee sị na ọ dịghị onye ọbụla ga-ezu gị oshi ma ọ bụrụ na ga-atụkwasị m obi. Maka na ihe ọbụla ha napụrụ gị, ị bụrụ onye na-eguzosi ike n'ezi ihe ọbụla ha nara na gị, ọ bụrụ na m awụnye ya site n'aka puku mmadụ, aga m anata ha ya wee nyeghachi gị ya. Ya mere mụ na Dev adịghị ewe iwe ọzọ. Ịma, ọ bụrụ na anyị enwe ihe nke emeziri emezi nke dị, ma ha emeghị ya nke ọma, mana ha agaghị abịaghachikwa bịa mezie ya nke ọma, anyị ga-achọsi ha ike, chọta ha ebe ha nọ, bịa mee ha ka ha mezie ya nke ọma ma doziekwa ya nke ọma. Mana ọ bụrụ na ha agaghị eme ya, anyị asị nsogbu adị, iwe a ga-ewe anyị, nyefee ya Chineke n'aka, ha agaghị ezu anyị oshi. Anyị maara na Chineke ga-anaghachita ha ya. Achọrọ m ịgba gị ume ka ị na-eme otu a. Ndị mmadụ agaghị ezuru ihe gị ma ọ bụrụ na gị enwe agwa ahụ isi Chineke na ha agaghị ezuru ihe m, n'ihi na ị ga-anapụta ha ya wee weghachitara m ya n'otu ụzọ ma ọ bụ nke ọzọ. Ọ bụ gị ka ọ dị n'aka ịnapụta m. Gị ga-akwụghachi m. Ma ọ wụ ya, ị ga na-agagharị iwe na-ewe gị mgbe ọbụla, n'ihi na ndị mmadụ enwe mgbe ha ga-eme gị ọfụma. Ndị nọ n'ụwa agaghị na-eme anyị nke ọma mgbe niile, karịsịa n'otu a ụwa dị taa. Ọ dị ọtụtụ mmadụ nke dị n'ụwa nke na-adịghị edebe okwu ha karịa ndị na-edebe okwu ha. Nke a bụkwa ihe siri ike, ọ bụ ihe ịma aka n'ihu. Ma enweela m ndị mmadụ ndị m na-echeghị na ha ga-eme ụfọdụ ihe, mana ha na-emezi karịa ihe na-atụ m n'anya. Ma ihe mbụ nke ga-abata n'uche gị, n'uche m, bụ ị ga-atụkwasị mmadụ ọbụla obi, onwe onye ọbụla ị ga-atụkwasị obi ọzọ. Ihe nke ọzọ m ga-asị wụ, o zighị ezi. Agaghị m eme nke a n'ihi na ọ dịghị mma ka ihe ndị ọzọ na-amaghị metụta ha. O nwere ndị bụ ezigbo mmadụ, o nwere ndị dị ike, ndị pụrụ iche, ndị na-edewe okwu ha ị ga-atụkwasị obi. Ekwela ka ekwensu tụọra gị asị ma tinye gị n'ụjọ na onye ọbụla ga-emegbu gị. Nke 6, egwu nke isonye. Ịma, gị na ndị mmadụ imekọ ihe mgbe ụfọdụ wụ ime ihe na-enweghị isi. Ọ na-agharịpụkwa. O nwekwara isi gị na ndị mmadụ imekọ ihe. Nke a pụtara ime ihe ọbụla nke oge ya ruru, n'ihi na ndụ anyị dị iche iche, ihe ndị anyị na-eme dịkwa iche iche. Mgbe ụfọdụ ọ na-abụ ọrụ dị ukwuu nke anyị na-eche na ya agaghị emebi ya. Imeela nke a pụtara aga m eme ya n'onwe m. Ana m asị esemokwu, ụfọdụ n'ime anyị agaghị achọ ime nke a, ha achọghị iso okwu. Anyị na-achọ inyefe ihe ụfọdụ n'aka ndị mmadụ ndị ọzọ, anyị gaa n'iru na-arụgbu onwe anyị n'ọrụ, ya eme anyị na-atakwu, na-eshi ọnwụ, na-ekpesa mkpesa n'ihi na anyị na-arụ ọrụ mgbe niile. Anyị achọghị inyefe ndị ọzọ ọrụ n'aka n'ihi na anyị achọghị ka ha gosiwa adịghị ike ha.
ha nwere ike ha agaghị emete ya otu anyị si chọọ, n'ihi na eleghị anya ọ bụ naanị anyị ndị ma otu esi eme ihe nke ọma. Ọ dị mma, o nwere m chọrọ ịgwa gị, anwụchaala m afọ 6 gara aga site n'ọrụ niile nke m rụrụ iji wee mee ka ọgbakọ a guzo dịka m chere Chineke kpọrọ m ime. Ọ dịkwa mfe mgbe m na-amalite, mana o nwere mgbe ọ bịara sie ike. Ya mere m bịa chesi nwanne m agaghị m emelizi ihe ọzọ. Ihe niile m na-eme mgbe ahụ bụ ọrụ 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 ọrụ. Edeela m akwụkwọ ruru 19. Edeghị m ya n'oge ezumike. Enweghị m chegharị na nke a. Achọrọ m ịhapụ ihe ncheta na nzukọ Kraịst na ide akwụkwọ 100. Nke a bụ mgbaru ọsọ m. Achọrọ m ịhapụ ndị ahụ. Achọrọ m ka ndị mmadụ na-agụ akwụkwọ m ogologo mgbe site mgbe Chukwu kpọrọchaa m. Maka ụfọdụ akwụkwọ ndị nyere m aka na ndụ m bụ ọtụtụ akwụkwọ ndị edere dị mma n'afọ ndị gara aga. Ya mere mgbe e dere okwu ede, ọ na-adịgide ruo mgbe ebighị ebi. O doro m anya, ị ga-ahụ ya site na nga ọrụ anyị aha na ọtụtụ ihe nke Chineke na-eduru anyị na-eme. Ọ na-ewe ọtụtụ nnukwu ọrụ. Ana m echeta afọ ole na ole gara aga, agwara m di m si ya, ma ihe mere agaghị m na-arụsi nwụzikwa ọrụ a ike ọzọ, agaghị m emeli ya. Ọ bụrụ na anyị ga-ebutu ogugo nke ọgbakọ oziọma mee ya ka ọ dịtụkwu obere, n'ihi na agaghị m emenwuzi ya. Ọ dị mma. N'oge ahụ, nwa anyị nwoke nke obere nke dị afọ 31 ugbu a, ọ dị afọ 25 mgbe ahụ, lọtara ịrụrụ anyị ọrụ. Ọ rụkwara anyị ọrụ ọtụtụ mgbe ahụ. O nwere ihe ndị ọzọ ọ na-eme, mana ọ lọtara mgbe ahụ bịa ịrụrụ anyị ọrụ. M wee na-aghọta na ọ bụ Chineke tinyere ya ebe ahụ ka ọ bịa na-ebu ọtụtụ mkpa nke m na-ebubu. Nwa anyị nke dị ọkpara nọburu rụbuoro anyị ọrụ, mana ọ nọkwa na mgbasa ozi ọma nke ụwa niile. Mana ọtụtụ ihe m na-eme mgbe ahụ bụ ozi ọma nke ihe onyonyo na redio na ụmụ ihe ndị ọzọ dị iche iche. N'agbanyeghị ihe niile, m na-emekwa ihe ndị a niile, mana m wee mechaa chọpụta na ọ bụrụ na m ga-enwe ezumike ọbụla ma ọ bụ ọṅụ ọbụla ma ọ bụ udo ọbụla, agaghị m emecha ihe ndị a niile. Agaghị m emeli ihe ndị a niile ọzọ. Ama m na ụfọdụ n'ime unu ekwuwekwala ya. Agaghị m emeli ihe ndị a niile ọzọ. O nwee na onye kwugo otu a sị, agaghị m emeli ihe ndị a niile ọzọ. N'eziokwu, atụgharịrị m ihe niile. Mụ na Dev di m anaghị esonyezi na ihe niile ndị a na-eme n'ụlọ ọrụ anyị. Anyị na-abịa mgbe ọ dị mkpa dị. Ihe niile na-agakwa n'ihu n'okpuru anyị. Mana ana m enyefechasị onwe m na ihe akpọrọ m ka m bịa mee ugbu a. Enwere m ike ime ihe ndị ọzọ dị iche iche, mana ọ bụghị ihe akpọrọ m ka m bịa mee. Ọ bụghị na ị nwere ike ime ihe pụtara na ị ga-emerịrịla ihe ahụ. Ọ bụghị n'ihi na ị mere ya ọtụtụ afọ ole na ole bụ ihe mere ị ga-eji gaa n'iru na-emetụkwa ya. O nwere oge na ndụ anyị kwesịrị ịtụgharị ihe ruo n'ọgbọ ọzọ. Ọ dị mma, ọ bụghị ihe niile nke ha mere bụ ihe m ga-eme. Ana m ahụ ihe mkpuchi nke kasetị na abụ ọma anyị mgbe ụfọdụ m na-eche sị, nke a amasị m. Mana ịma ihe mere, ọ dịchaghị mkpa na m ga-ewereghachi ha ọzọ. O nwere ihe ndị dịkwa otu ahụ na-eme. Ịma n'ebe a n'ebe nke ọzọ, na ịgwa gị eziokwu, achọghịzị m ịma, n'ihi na amaara m na mgbe ikpeazụ ya na ọ ga-adị ukwuu. Ngọzi nke Chineke, ozi Chineke na-aga n'ihu. A na-enyere ndị mmadụ aka. O kwesịghị ka m hụchaa ihe niile n'anya. O kwesịkwanụ ka ị hụchaa ihe niile n'anya. Anyị nọ n'ọgbakọ ndị isi, mana anọ m na-enwe nsogbu ikwe ka ihe ndị a jụrụ m isi ka ha pụchaa. Anyị ma na mgbe ụfọdụ anyị na-achọ ka ndị mmadụ na-arụ ọrụ a, mana anyị chọkwara ị na-agwakwa ha ihe niile ha ga-eme. Ị gaghị arafe ihe n'aka ndị mmadụ ma ọ bụrụ na ị nyeghị ha ikikere. Ozugbo ị nyere ha ikikere, nke a gosiri na ị ga-ahapụta ihe ụfọdụ. Ị gaghị na-enyopụtacha ihe niile ruo n'ọnwụ. Mgbe anyị na-ekwu maka ụcha akwụkwọ anyị nke ndị oyibo na-akpọ magazin, ha wee na-achọ iji ụcha nke m na-ahụghị n'anya, mana ahụghị m ụcha ndị a n'anya. Nwa m nwoke wee sị na ụfọdụ mmadụ chọrọ ya, ma onwe m asị, achọghị m ya. Ya sị, chere o, ị gwaghị m na akpọrọ gị ka ị bịa zuo onwe gị ozi ọma.
ewo n'ihi na mbụ asị m ọ bụrụ na m ahụghị ya n'anya agaghị m ebi ya. Ya sị, chere, amaghị m na akpọrọ gị ịbịa n'ezi onwe gị ozi ọma, mana achọrọ m nke a. Ọkwa naanị ya ga-ekwuli ụdị ihe a. Ọkwa eziokwu ka o kwuru. Ọ bụghị ihe niile ga-adị m mma. Mmadụ niile adịcha aka gị. Mmadụ niile agaghị emecha ihe otu i si eme ya. Ị nwere ike buru ya ya na-anyịgbu gị ma ọ bụ gị chọọ enyemaka. Ka anyị gaa n'Ọpụpụ isi 18 ugbu a. O nwere ihe m ga-ehi gị ebe ahụ. Nke a ga-egosi ihe okwu a pụtara. Mgbe nna nwunye Mosis hụrụ ihe niile ọ na-emere ndị mmadụ, ya sị ya, gịnị ka ị na-emere ndị mmadụ ihe ndị a niile? Elee ihe iji anọ naanị gị? Ọ bụ ihe yiri nke ahụ mgbe m na-asị gị, olee ihe iji ji aka gị na-eme ihe niile? Ma ndị mmadụ niile wee guzoro gburugburu site n'ụtụtụ ruo n'abalị. Mosis wee sị nna nwunye ya, maka na ndị mmadụ na-abịakwute m na-abịa ajụ ese n'aka Chineke, mana n'ezie mmadụ niile chọrọ ka m na-eme ihe niile. Mmadụ niile chọrọ ịgwa m okwu site n'ekwentị. Mmadụ niile chọrọ ka m mee nke a. Mmadụ niile chọrọ ka m mee nke ọzọ. Ọ dị ka n'ezie agaghị m emeli ya. Ma mmadụ niile nọ n'ezinụlọ gị, ma ndị enyi gị, ma ndị dabere na gị, n'ihi na ha mara na gị dịka onye na-emebu ya na mbụ, ha wee na-achọ ka gị onwe gị na-eme ya, n'ihi na ọ dịghị onye na-emetụ ya ka i si eme ya. Ma ugbu a, ngwa lee anya, lee Mosis. Mgbe ha nwee ihe mgbagwoju anya, ha bịakwute m. M wee na-ekpere ha na ndị agbata obi ha ikpe. M wee na-akụziri ha ụzọ Chineke na iwu ya. Mgbe ụfọdụ anyị na-achọ ụdị ihe ndị ahụ. N'ezie, mmadụ niile na-abịakwute m. Onye ọbụla na-abịakwute m. Obi na-atọkwa m ụtọ mgbe ha na-abịakwute m. Nna nwunye Mosis wee sị ya, ihe ị na-eme adịghị mma. Ugbu a ka anyị lee anya na ihe nke ọzọ. Ị gakwa egbu onwe gị, gị na ndị mmadụ niile ndị a na-eso gị. Ma nke a wụ ihe mere. Ekwenyere m na Chineke ji ndị mmadụ gbaa onye ọbụla gburugburu iji mee ka ọrụ ụzọ ọrụ eji kpọọ ya. Ugbu a ekwere m nke ahụ. Enwekwara m ike ịgwa gị, o nwere ọtụtụ ihe na-aga n'iru site n'aka ndị nzukọ anyị nke m na-agwa gị eziokwu maka ya, na-abụghịkwa izi ozi ọma na odude na nkụzi na ekpere. N'ime ihe ndị a niile, naanị obere ka m na-eme, n'ihi na Chineke zitere m ndị nwere ike ime akụkụ nke m na-emeghị, mana ị ga-ahapụ ha eme ya. Otu a ka ọ dịkwa n'ezinụlọ. Chineke na-enye gị ihe ị chọrọ na ezinụlọ ahụ. Ụfọdụ n'ime unu bụ ụmụ nwaanyị na-eme ihe niile naanị ha. Ị nwere ike inye di gị ohere ime ihe ndị ụfọdụ, mana ime nke ị ga-enyekwa ya ikikere so ya. N'ezie, achọrọ m ịrụcha ihe niile nọ nga. N'ezie, anyị enweghị ohere maka ihe ndị a niile. Olee n'ime unu ka obi dị mma na m enweghị ohere? Ịma, anyị chọrọ ka di anyị bụrụ onye isi nke ime mmụọ nke ezinụlọ anyị. Ruo mgbe ha ghọrọ otu, ha amalite inwe ikikere ụfọdụ. Nwanne, gaghachi n'oche agada gị. Dabere na-elere ụwa gị ihe onyonyo. Echere m achọrọ m ka ị bụrụ onye na-egbo mkpa, mana ugbu a ị na-agwazi m ihe m ga-eme na nke m na-agaghị eme. Aga m ewereghachi ya. Imeela. Ewo, nke a bụ ihe dị ụtọ nke ukwuu n'abalị a. Agaghị m eguzogidenwu ya. Amen. Ị nwere ụmụ nwere ike imere gị ụfọdụ ihe, mana nwanne ha enweghị ike imeta ya dịka i si eme ya. N'ezie, nna nwunye Mosis wee gwa ya okwu amamihe sị ya, ị gakwa adọgbuo onwe gị, gị na ndị mmadụ. Ị ma ihe na-eme ndị mmadụ mgbe Chineke tinyere onye nwere onyinye amara n'ụlọ nzukọ ma ọ bụ n'ụlọ ọrụ, mana o nwere onyinye amara ime ụfọdụ ihe ma onwe onye na-eji ya arụ ọrụ? Ha ga na-enwe iwe, na-enwe obi ọjọọ, na-atakwu ntakwu, na-enwe mkpesa, na-ahụtakwa ebe na-adịghị mma na ihe niile, n'ihi na Chineke ekenye ya enweghị ume. O nweghị ihe jọkarị igburu onwe ya na njọ na ịnọrọ ọdụ na-ele mmadụ mgbe ọ na-achọ ime ihe, na-agbalịsi ike ime ihe ị maara nke ọma otu esi eme ya, ma ha agaghị ekwe ka ime ya n'ihi ụjọ nke ịzụrụ ụtọ egbe eluigwe ha, ma ọ bụ na-emeghị ya kpọmkwem otu ha chọrọ. Ị kwesịghị ịtụ ụjọ imejọ gị. Ma ọ bụrụ na ị sonye, ị ga-eme otu a.
ama m na nke a amasịcha gị. Ma ị ga-apụ ndụ, ị ga-eto, ị ga-amụta, ị ga-enweghachita, ị ga-enwekwa enyemaka. Ezie, ụjọ ekwesịghị na-achị ndụ gị. Ị nwere ike iguzogide ya, merie ya, ma nwetakwa nnwere onwe n'ebe Chukwu nọ ime ihe nke Chineke kpọrọ gị ime. Ị ga-eme ya, ọ bụrụgodị na ị ga-eme ya n'ụjọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.